Igbo o'clock. We are still on some questions and answers in Igbo. Have you followed yet? Gịnị na-eme gị? Gịnị na-eme gị? Gịnị, what? Na-eme is wrong with gị, you. Gịnị na-eme gị? What is wrong with you? Answer. Iwe na-ewe m. Iwe na-ewe m. Iwe, anger. Because of the presence of na-ewe m, it's still ongoing. I am angry. Iwe na-ewe m. I am angry. Agụrụ na-agụ m. Agụrụ na-agụ m. I am hungry. Agụrụ, hunger, na-agụ m. I am hungry. Isi na-awa m. Isi na-awa m. I am having headache. I am having headache. Isi na-awa m. So these are ongoing. Na-eme, na-awa m. When you have na and that thing that is happening to you, so it means it is ongoing. I hope this makes sense.